Igbo na-ekwe na onye amụma mbeme. Igbo na-ekwe na onye amụma mbeme. Eze mbem n'ụwa niile. Ode jinjime. Ode jinji nke Igbo na-etumo. Ode jinji nke ụwa na-etumo. Ode jinjime. Igbo na-ekwe na eze mbem n'Igbo niile. Na-ekwe na ode jinjime odogwu. Oke ngwa na-eruelu na China wee chie m echichi. Kedu ide echichi ndị Igbo gbakọrọtara aka na China wee chieri m odogwu. Echiri m eze ndị omenala ndị Igbo na-ada echi ya niile. Kedu ide onye chiri nye? Igwe tọka ndị uwe igwe chiri nye. Eze ndị Igbo na China wee ibe chiri nye. Onwe ememe chetebere na tọka ndị anwụgo igwe chiri m echichi. Ode ka Igbo na-etume. Mama natarue na n'Igbo banye. Eze ndị Igbo na mụnchi wee n'ebe ode jinjim onechao wee tue m mba na barago. Echichi eze ndị Igbo na mụnchi jeruchie m odogwu. Ngwa nwa mmụọ na-akpa ya ka okwe echichi echiri m. Nwa mmụọ na-akpa ya ka okwe echichi echiri m. Oje mba enwe ilo ode jinjim ọkpọ njirimara odogwu ọkpọrịa bụ echichi echiri m. Oke nwa genu ntị ka unu nụrụ ibe njibụlụ eze mbem ka nkọwa. Ka nkọrụ na akụkọ ụbọchị ọ bụ na odogwu bịara ụwa n'ezie. Ndị mmụọ malụ na odogwu ji abịa ụwa bịa. Ndị mmadụ malụ amaruo na odogwu ji abịa ụwa bịa. Mbem wibe mara m mbem bidoro na nwatakịrị wee mamụ ode jinjim mmawa. Jekenu jụọ ese ka inene. Jekenu jụọ ese ka inene. Jekọrị na YouTube ka ịgọgụrụa ode jinjim ka inenebe mmanwụ. Gọgụrụa ode jinjim 290 inenebe mmanwụ. Gọgụrụ ode jinjin ka inenebe ka ikpo na-agba. Mbem wibe mara m n'ote gwokwo na mbeme na nwata ka nyawu mbem siri binie. Ka nkọrụ m Igbo ibe mara m mbem wibe mara m. Ejemejebe mba jeche mba natarue na be nna m ma mejirizi aka ekpe jekwuoranụ n'iterie. Oje mba enwilo n'omekwere ome. Eze mbe nke turu m nzaba. Odogwuo ngwa na-edi ibe njibụlụ eze mbem ka m nwa akọwa. Ejere na China rue Obiego Nnewi odogwu kpatara ego na China wee binie wee duru m garibe chi ya niile na ovu mbem wibe matara ya n'otu gidere m dọla ike gwuo. Oke nwa na-abata marichi ya ụzụ tụwa. Oke nwa abatara m London ụzụ tụwa. Oke nwa abatara m marichi ya ụzụ tụwa. Abatara m America ụzụ tụwa. Oke nwa ejere mbata na Dubai odogwu banye kpọrọ m ruo na Dubai ya imegede nga na ike gwuo. Ọnwa n'elu ugwu o megidere mmem na Dubai ikegwu. Kedu onye kpọrọ nje? Oke mmadụ na Dubai odogwu uche be anyị nwa gụrụ dị Igbo n'ibe m onye ọ kpọrọ m rute Dubai ikegwu. Oke ndị Igbo ka nkọrụ na akụkọ mbem wibe mara m ụmụram ibe ji bụlụ eze mbem n'ụwa niile na mejezugbo obodo oyibo. Ọ na-awa ọgbajue ndị Igbo akpọ ma bịa nkaba akara wee tụrụ ebe ibe akpọrọ mbem Igbo anụrụba. Mbem ugwu gwọrọ onye makapụta na sị ka ya mee ka ode siri mee. Onye makapụta na sị ka ya nọchiela ode jinjim ezi na mbem bidoro na nwa. Ụnam ibe ji bụlụ eze mbem ka nkọrụ na akụkọ. Ugo ka Chineke bịara grebe anya na-eche anya kpọọ ugo saa. Obelusi ugo na ya ji eme ya eze nnụnụ n'ezie. Ugo na-ebe Chukwu anya si Chukwu na ya kwere ekwe. Ọkwa ji eme ya eze nnụnụ wee Chukwu kwee ya n'isi. Osi Chukwu maka iji esi meme eze nnụnụ Chukwu. Ọ bụrụ na mbịa ụwa ka njie m oji. Mpụta ụwa ka njie m oji. Ka anụ ndị ọzọ na-efe efe n'enu anya ụfụ. Anya ụfụ anụ na-atụgbu anụ ndị ọzọ ri. Kaba hapụ ịma na ugo abịa n'ụwa abịa mee m ka njie m oji. Mana o ruzie mgbe mbọ m ji aka aka nkume aka chake ma amarụ na mba ugo mgbe ike ọgụ ji adị m ojuje. Otu anwa ka Chukwu siri were mee amụzie ugo ga-eji oji. Amụ ugo ga-eji oji. O ruo mgbe nku ya ji aka mbọ ya aka mgbe ike ọgụ ji adị nyawa odogwu. Ụwa amarụ na ugo apụtago. Ugo ji wee dị mma nnene. Nye ka nji bụlụ eze mbem odogwu na mbem bidoro na nwa. Mana amagidere m mbem nwa na ala Igbo be anyị. Ọ dị ka mbem abụghị ibe. Ngwere jebe obodo oyibo wee si n'obodo oyibo tifuru mbem ka aṅụ mmiri esobegwo n'obodo oyibo. Mbem wee bido ịga ya wee natabazi ya n'Igbo be anyị.
mgbe bataruo na Igbo banye ndị meremegwu wee karịa ndị Igbo banye ndị ọgaranya ndị echichi ndị meremegwu wee karịa mbem ugwu mgbọrọ mbem ibe siri ike nyaka nji bụrụ eze mbem ka nza onwe na onye na-ama mbem pụtanụ ka anyị kwuo nene ka ọgwa m obodo jegwolu nata mbem siri ike mbem dị ụtọ ọmụma onye mbem malụ amaba na-eji ilo mbem achọ okwu mbem ibe ji agọzi ụwa agọzi oje mbe enwe ilo nyaka nji bụrụ eze mbem abụọ nyaka nji bụrụ eze mbem abụọ ụnụ amaka mbem nwa siri bido nkụ ka njere ka mkpa m nkụ kpacha nkụ na-apụta na nkụ njere kpa n'anya na-azụ nwere ụgbọ agadi nwaanyị ka ọ nọ n'azụ m ụgbọ agadi nwaanyị ka ọ nọ n'azụ m kpọọ m odejinji m n'anya si ana m abụrụ odejinji m na-aba m bụ Okechukwu osi m nwa odejinji nke iji emecha zawa bụ okene m nkụ n'isi mkpọ ya m mama ka m bute nya bụ nkọ ka m bute nya bụ nkụ ka m bu n'alụ gị nkọ were nkụ wee bụ onwe m n'isi mụ na mama soro gagide mama kpọọ m odenza osi m na m emecha bụrụ onye a na-enene nna mụ ya mụ amụ nwa ka nna mụ ha anya n'azụ mama bụzi mama mana nkụ m butọrọ m n'isi oje mbe enwe ilo mbụbadike nwajanụ ekene ka m gburu kenebe ndị Igbo banye ndị meremegwu na mbem bụ ayaho ndị meremegwu na mbem nwa ya ma si aji na mbem achọkwu ma onye amapụta na si ka ọkwụchiela odejinji mezio ma onye amapụta na si ka o mee ka ode siri were mee ma onye amapụta na si ka okwue ka odeji siri kwu onye amapụta na si ka oyibe ka ode sisiri maka gịnịzi onye bịara ụwa bịa n'ike ojana nyana mmụọ ike sojana onye bịara ụwa bịa n'ụwa n'udo ojana nyana m udo sojana abịala m ụwa n'udo mụ na m udo sojana onye chene m ka ogbue oje mbe enwe ilo kịtịkpa gbara enwe n'ụla mbọ ọgba nta gbara enwe n'ụla mbọ ịgbagbuo enwe n'ụla mbọ ruo na chi ogbugbu ijili aka na-abọ nhacha udu ekwe mmiri nke edobere n'anwụ mmiri eji akọkwa n'ime ka mara oje mba dike odogwu meremegwu odogwu mere odejinji m egwu odogwu nyere m ịgbanye m egwu ekpiri si m gaba n'iwu ejire m obi ego na Nnewi odogwu nyere m ịgbanye egwu ekpiri onume ekene na obi ego na inyere m ịgbanye m egwu ekpiri si m gaba n'ihu na o nwere mgbe o ji rue moto apakiju ebe m unu apakiju ebe m amụma ahụ iburu emebegwo oje mba dike teghete oje mba dike chukwu kezi udobi ọnwa na ifitedu na odogwu oje mba dike teghete onume kenekwe Bishọp ọzọ gburu dike teghete onume kenekwe odogwu meremegwu odogwu meremegwu ndị Igbo meremegwu ejemagụba one ndị harụ na one ndị ike nga ndị odogwu ndị meremegwu ejemagụba onye harụ na onye kedu onye mmagụba hapụzi ibihe na ndị mma akpakpọ karịrị akarị ejemakpọba ọnwa n'isi agụ ejemakpọba na onye ejemakpọba Ibeto Nnewi ka mmaruo ka ọ bụzi na ịkaptalụ oyiri odogwu sineta anyị nesi gọvanọ anyị ya enwe odogwu biri m fọmatiki n'aka ejemakpọbanụ na onye chukwu kezie udobi oke nwa weru cheki lezuru sudelu m n'aka si m je buru ụgbọ ka mgbaba n'ezie na obibe m na ụgbọ ejugwo be m oke nwa na-ede mmanwụ ndị Igbo banyị ndị na-emere odejinji m ibe na ọ bụrụ na mkpọbacha unu n'ovu chievo ejemakpọ na onye ka mkpe oke nwanne m ka mkpe oke nwanne mkpọrọ m ji oduba ya igbuwe m ichi obodo nene na nwere nwanne uchu ume mmadụ ka oke mmadụ na Dubai odogwu dike teghete onume kene ngị kpọrọ m njevu tibi flanki odogwu tibi flanki memeze wee mee m ịgba na-egwu ekpiri ejemagụba tibi flanki odogwu dike teghete na ntị na ndụ ya adị ndị mere m ịgba mee m egwu ekpiri chiko banye chiko na-adazi ya na mmanwụ eze anyị na-adazi ya na odogwu dike teghete ngị mere m ọgaranya mbụ n'anya ejemakpọba na onye ide akwa ezide ọgaranya mere m ibe mbụ ọgaranya ji pansụ sama ahụ ọsọ gbaa ide akwa ezu oke nwa ide na ndụ gị ya adị ka mbụrụ unu jee n'izu ọgụ arụsị China Bukrin International odogwu arụsị China eze ụmụ
okolobịa gba gburugburu n'Igbo niile o ji ego eme nke odogwu nwoke teghete onye jiri ebiri na ịsatọ wee kwa nna ya kwaba kwacha were ịnyịnya gbaa ya aka ogogo ịgba mmanwụ ogogo ndị merụm egwu karịrị akarị ejem akpọba onye ghara onye ka mma kpọrọ were ghara ibie ka mkpọba ndị odogwu ka ọ dịo maka na ọ bụrụ na mkpọcha m unu niile Chijeji Oyevo gbatie n'ube onye ọbụla na-ama mbem marụkwọ na mbem dị ụtọ onye jizi na mbem achọ okwu na mbem wibe tọrọ ụtọ oke nwa mbem wibe tọrọ ụtọ onye pụtachi na oji ama ka odejiji ma ọ mawa ma onye achọ na moko na mbem bịara n'aka Chukwu mbem si n'enu bịa asata m mbem asata mụta m mbem amụta ana m ewe ebe ọ bụ na akwa na kpololo odejiji ma etinye isi ya njebe obodo oyibo jecha nata ebe ọ bụ na ibudo odejiji ndebe okwu ya anya ederi ya odejiji nke ederi ya ọ bụghị ebe ọ bụ na akụrụ kpakpakpa ma odejiji ma etinye ebe ọ bụ na emebe na mmemme kpe odejiji ma abịanwụ maka mbem ugwu ngwọrọ Igbo ezukọchagwo kedu onu na anụ mbem obi anụ alụ m mbem mụ na chiejie mbụba dike aja anọ nwa mụrụ n'obi ike nwa jere n'okwu aja ọbịa were aka ekpeti igbu agụ a na-ekwu ka na-ekwu o jiri mma gbuo enyi a na-ekwu ka na-ekwuo ọzọdagụ ihe ukwu n'isi mbụba dike teghete ọkwa mmụọ ka Igbo na-eti